Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ọkagbuo nwa dibịa gwara Chinwe na ọ ga-enye ya ego pụtara 100 iji memilaa nwata ahụ. N'ezie, ego eji agwọ ọgwụ iji memilaa mmadụ na-adị obere, mana nke na-adị ọkpụrụkpụ bụ nke eji azọ mmadụ ndụ. Chinwe tinyere aka n'akpa ya wepụta 100 naira ahụ nye ọkagbuo dịka ọ gwara ha, were ọgwụ ya lawa n'ụlọ ka ọ gaa gbuo Nonso. Ọkagbuo gwara Chinwe ka ọ gbaa mbọ hụ na o tinyere ọgwụ ahụ na nri Nonso ga-eri, wee gwa ya ka ọ hụ na o jiri ncha saa aka ya nke ọma mgbe o mechara nke ahụ, n'ihi na ọgwụ ahụ abụghị ihe eji egwu egwu. Chinwe laruru ụlọ gazoo ọgwụ ahụ ebe mmadụ agaghị ahụ ya anya, wee na-eche ụbọchị ga-abụ ụbọchị nta ka a chụọ na Owere Nchi. Ọ na-abụ a na-eso mma, ndụ nwamkpi a na-eto ogologo. Chinwe nọ na-eche ụbọchị Nonso ga-abịa na nke ha ka o wee were ọgwụ ahụ memilaa ya. Ka chi ụtụtụ Satọde bọrọ, Ikechukwu nwa ha siri ụlọ akwụkwọ lọta ka o zuo ike ma werekwa ihe ọ ga-eji laghachi. Ka Chinwe hụrụ Ikechukwu, obi tọrọ ya ụtọ n'ihi na o teela aka Ikechukwu lọtadewere n'ụlọ. Eburu ozu onye ọzọ n'isi, ọ dịka ebu ukwu nkwụ. Nwa Chinwe na-atọ ya ụtọ, mana nke onye ọzọ bụrụ ya anụ ọhịa. Ka Ejike batara ahụ Ikechukwu, obi tọrọ ya ụtọ nke ukwuu, nke mere o jiri kpọọ Nonso n'ekwentị wee gwa ya ka ọ gbaa mbọ bịa n'ihi na Ikechukwu lọtara ụlọ. Ka chi ụbọchị ụka bọrọ, Ejike na Ikechukwu gabara ụka. Chinwe nọ n'ụlọ na-esi nri ha ga-eri ma werekwa ohere ahụ na-eche Nonso ka ọ bịa rinyụọ anya. Nonso gwara Chioma na ha ga-aga na nke nna ya ukwu hụ nwa ya nwoke aha ya bụ Ikechukwu n'ihi na o teela aka ha abụọ hụdewere onwe ha. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Ndewo, ka o mesịa.